Ma bịa na ichi ha na ga-abụ onye isi. Gede ga eji chi onye isi na ọchịma. Eji abụ onye isi na ọchịma. Okay. Imagine ma na-echi mmadụ onye isi. Ma bụ ihe na-echi mmadụ onye isi. Udo na-echi onye isi bụ ịdịrị ndụ nọtọrọ ndị tụrụ ga nwụchara efute onye isi. A na-aka iyi wejekọ akara ala na gị na ha bụ onye isi. Iji dịka ebe ihe enwe ọ bụrụ mbụ onye isi onye ọ dị n'ego ọ dị nnekwu ọkụ iji isi nri isi zuru ọha ọchịm ite mmanya ihe wama ihe wechi onye isi tụọ nwa m bụ onye isi ịzama amụ isi zuru ịzama lile nri tondikom gbuo ewu gbuo ọkụkọ kọ ite mmanya abịa n'udo na m akpọ ekwere ji na-atịghị na kọ ite mmanya ndị kum nwa ọhụ ndị omadịga Ndị ọma ga-abata mbọ. ihe wee echi onye ishigbe anyị ihe afụtala onye ishigbe anyị ụmụ anyị na-agọ na ị ga-egburide egide gbazuru ala n'ala ụdị emechi onye ishigbe Mechere ụbọchị okwu ome izu asaa maọbụ izu gụnụ na ị ga-abụzi onye isi na-enye gị ọfọkọ. imeme ebujiri na ga-abụgbe onye isi ichizuru ịghọtakwa anyị irigide onye isi ihe wee fụ onye isi be anyị ọ bụ ube anụ ọ bụ agba anyị ọkwata Bọsụkwa na-eche onye isi ba na-eme. ịmaghị dịka na igbubere ebe gị kwegidebe onye isi abịa akwakọrọ onye na-agọ ma na-akwakọ nke ọnwa mbụ onye isi ọchịma nke ọchịma bịara zuru na-apata ọjọọ onye isi na-apaghị ma apata mmanya onye isi na-apaghị ma olee anyị ma-echi onye isi be anyị ma ichi m onye isi n'ihe ị na-eritego Ya bụ uru onye chiri onye isi mgbe na-efe mmeri na ọ bụ onye isi nwe onufu. nke echili nke emele ihe na onye isi na-akwakọ nha onye ma onye chigoro onye isi echigo echichi onye ma ichigo echichi onye na ị ga-akwakọ Ebe na enwere ọgaranya bụọla ha na ịnọ ga-enwere ọzọ gị na-enwegburu ndị ọgaranya gịrị nwụcha ama onye bụ onye isi onye bụ ya bụ etosiri bụ onye isi ụlọ anyị ma ama onye bụ onye isi imekwa na mgbe na anaghị edetu ahwa na akwụkwọ ma anaghị ede afa bụ ihe wa ama onye isi gịrị ga-esi ama onye isi ude na ama onye isi bụ ndị mụrụ ha ude emereta onwe o nwere mbala amaghị ude emereta onwe ọzọ onye ọcha bịara ndị ọnwa jee n'ugwu Awụsa magida ndị ọnwa jee ya bụ ọhụ ị na-adụ m ọ ga-abụ udo nwa ọ bịara na ndị ọcha ọ ga-abụ ndị na-amụ n'ugwu Awụsa ndị na-amụ na Yoruba ndị ikpelitere na ọ bụ nke ahụ ị na-achọ na-adụgịda deti dụgịda ole aha na ọbịa ma anyị bụ ndị a mụrụ gboo ma ọ bụ anyị bụ ndị mụrụ ndị ka nwatakịrị mbụ. Hey, Igbo Nsukka niile, Igbo Enugu North Senatorial Zone, and every Igbo wey dey for southeast of Nigeria. A great cultural celebration don land for our domot gidigba. Wetin you dey wait for? Join us at Igbo Banyi Cultural Festival 2026. Osetigo Igbo Banyi Cultural Festival 2026. Igbo Nsukka, get ready. A great gathering where we dey take revive, preserve, and promote the rich cultural heritage of Igbo Enugu North Senatorial Zone and Igbo niile in general. Igbo Banyi Cultural Festival 2026. Choi! Ndị nke m come and witness colorful cultural displays, traditional dance, masquerades, egwu ọdịnala, fashion, crafts, and all sorts of our traditional food.
too, true beauty of Igbo heritage. Make you know, say we go get Miss Ibobani pageantry and Mazi Ibobani pageantry for this Ibobani Cultural Festival 2026. You never see anything, no. What make this gathering different? We say every Igbo state wey dey for southeast of Nigeria go carry their own culture, come meet our own cultural display for Igbo Nsukka, and every neighboring community and states wey show concern go visit Nsukka. This event go happen on 29 December 2026 for Nsukka Township Stadium, Government Field. You never see this kind of festival before. Our Christmas go dey sweetie. Omenani Igbo Nsukka no go die. So therefore, are you a cultural troupe, dance group, or masquerade group, or you want participate for Nwadi Ibobani Cultural Pageantry or Mazi Ibobani Cultural Pageantry? Whether you dey for Nsukka or outside Nsukka, hurry now and register to participate and showcase your cultural pride. For more inquiries, registration, and sponsorship, please call or WhatsApp this number 0806 122 7058, or you fit send us email for inquiries for Ibobani Cultural Festival at gmail.com. Don't miss it, oh. Oya, make una come, make we celebrate who we be. Come, make we preserve our root for our generations to come. Ibobani Cultural Festival 2026. Reviving our cultural heritage. Omenala Igbo Nsukka niile ga-adị. Omenala Igbo niile ga-adị ndụ. This program is brought to you by Dimma Arts and Crafts.